Igbo ndị ọma na-ekiri anya bịakwa m ọzọ tata eburukwa mbata ka o si adị akụkọ bụ akụkọ gbasara anyị na unu achọrọ m ka iburu oche ugbu a nọrọ ala n'ihi na mụ na gị nwere ọtụtụ ihe anyị ga-akpa tata onye aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka anyị eburukwa na wachi ọzọ n'otu o si adị onye anyị na ya nọ tata bụ agadaga nwoke ọzọkwa Igbo mụrụ ụmụ rinne o ọ dị mma anyị na-egeje ka unu kene ya o kene unu na-ekenekwa ya ama ebe ọ bụ na isi afụ m ugbu a o kele gị kelekwa ya ebe ọ bụ na ị nọ ọ ga-adịrị gị na mma Igbo Amaka ndị eji eje mba Igbo kwenu Igbo kwenu Igbo kwezuenu biko aha m bụ enyi nna ya Emmanuel Ehumadu nke Nollywood biko unu na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu na Igbo Amaka TV biko na-enebe n because mụ na-enene ya. Thank you. Igbo Amaka ndị eji eje mba nwafọ nnọọ Dan kene ndị Igbo na-ekiri Igbo ndị ọma na-elele ihe onyonyo daalụnụ kele aha gị afa mbụ Ogbuefi Echezọ na McSmith Ochendo mụnwa bụ nwaka nwa na Ezinifite Nnewi ana m eme ihe egwuregwu nke ndị oyibo na-akpọ ihe art film na-agụkwa egwu daalụ nne ị na-agụ egwu na-emekwa ihe ejije kedu mpaghara ebe isi n'ala Igbo abụ m onye Ezinifite Nnewi South na Anambra Steeti. Daalụ nne kedu ka agụmakwụkwọ gị na ntolite gị si dị agụrụ m akwụkwọ n'ụlọ akwụkwọ dịgasị iche iche ebidoro m n'obodo mbụ Ezinifite ma gbago ugwu Awụsa ebe papa na mama m bi oge ebe nne na nna gị bi gosia secondary school wee gụọ mahadum na BUK ebe m mere ihe ndị oyibo na-akpọ mass communication ebe bụkwa BUK Bayero University Kano ya BUK maka otu ihe isi kpọrọ ya n'isi onye ọbụla mmadụ ebe ịkpara ahụ mezie mass com wee natazie Lagos gazie chọọ ihe afọ ya eri endizie ọbụrụzie actor. Daalụ nne kedu arọ ibidoro keki si banye n'ihe gbasara ihe ejije anyị masị na achọpụ m ime m ihe ejije mana ị mara agụụ nwere ka o si ewepụta ụmụ onyinye Chukwu nyegasịrị mmadụ ana m arụbụ DJ na-arụ DJ nke ọ bụ DJ ndị nke kịta na DJ ndị na-akpọ na ebe a na-eme ụmụ ihe dịka birthday ebe a na-akwa ozu na ETCD ya na-arụrụ ọrụ rụgidezi ya nwanne m nwoke nke mama ntọrọ mama ọ na-eme ihe ejije mgbe ahụ nlekọta ma sị na m dịkwa na akpata ndị mmadụ amụ nọ ya akakwu maka mụ na ya were jem ebe a na-eme ihe ejije mana enwe nwe ọrụ n'oge ahụ nwe onye ọ bụ so mụ na were na-eje Winis na Surulere dịkata ofu ụbọchị mụ na odogwu nwoke a na-akpọ 21 week bụzi minority leader Anambra State House of Assembly kịta fụ ọ bụgasịrị ihe mmegasịrị tụrụ ya n'anya o wee kpọnwụ wee gba nna nwere fim a ya na-ede Narrow Escape Part 2 na ha na-enwe nsogbu with nke mowo bụ Ọsọfịa nke mowo mere Part 1 mana a na-achọzi ka ome Part 2 dịka ego na-esere ha okwu ha na-achọzi onye ga-eplezi nwanne nke mowo na ọ dịka ma ya emewi etizie the audition anyị bịa maka ofu rolu mmadụ 500
agụ ọdị n'obodo mmadụ 500 bịara maka ofu roll and they saw na 500 maka onye mbụ so emegidezi na nene ihe dịka audition na-elelu ga-esi were ndị mmadụ emegide 400 na 450 nagide ọfụzi mmadụ na-atọ so mmadụ na-atọ ahụ na-enene ebe ka ha si eme nọkọta bilite ebe nọ sị ha n'ihe a na-eme na amaghị eme ka nkụzi na aka ya esi mee and the best nwe fins mgbanụ mee ka anyị ọ bụghị itu ọnụ mee ka mee ụdị onye ọbụla anya na ihe na-eme dị n'anya ha wee were ihe a na-akpọ script wee nye m wee sị na mmeje gụọ onye nke a na-akpọ Ochendo na the script n'ọnya ka anyị ya atịrị ya ebe afọ Ochendo a siri bido Ochendo abụghị afa m ihe mere na nara escape part 2 naraziri m afa bụrụzie ihe ndị oyibo na-akpọzi my surname na aha nna m zi na aha m fuziri efu mwerezi Ochendo merezi afa ọ dị mma na ọ iji gwa gị that na ọ bụrụ na Chineke nna wube ihe ahụ o dere gị ya Chukwu na-afụ na mgbe ọbụla ọ chọrọ ime ihe ị mara na ọwụ maka na ịma mmadụ Chukwu na-awa ọbịa o mee ka ihe niile bụ ụwa gbarapụ ka anya nwa mee ya o mesịa onye ahụ na-afụ n'ọchụ ifuru na nke ịkọ kịta o nwere enye enyemaka nọ na ya n'ebe ikpofu ahịa ka o si wee munye nwa ogbenye enweghị onye mbụ enweghị m ihe a na-akpọ Godfather enweghị onye mma Chineke zipụta 21 week nje ewerela olu anya mmesha film pụta rụzie taa afọ m bụrụzie ihe mere na film onwe ihe n'afọ gịnị ka emere ya bụ film emere film na 1999 ọ pụtakwara 1999 na from 1999 na wee ruo taa mụ na anụ m nwere onwe m amakwụzi ya afa nne na nna mbara m ya bụ nke bụ isiokwu na Ochendo bụ afọ onye ọbụla ụwa niile ji wa mara m daruri nne unu na-afụ ka anyị na nwanne anyị nwoke si akpalite nkata kịta ihe anyị na-akpa maka ya bụ otu Igbo ga-esi wee gaa n'iru otu asụsụ Igbo ga-esi wee hapụ ibu efuru efu anyị ga-eje ka anyị kiritu ofu n'aka ọrụ ihe nwanne nwoke na-emepụta ọ bụ na anyị kiritu ya anyị na-achita azụ anyị na ya ka nọrịtakwa ọ ga-adịrị gị na mma aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara gị ndị ama ama n'oge Igbo Amaka ọ ga-adịrị gị bụ nwafọ Igbo na-ekiri m ugbu a mma nke onye na-emebu ihe ọma na-abụrụ ihe ọjọọ ya jide ka o ji ọ dị mma Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa amagba. Igbo amaka.
ama na ụbọchị eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka Igbo na-asụ n'olu ma akwa ụkwara ọ bụrụ ofu ọ bụ ya ka ejiri si na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ ebe nwata na-ebe akwa na-arụ aka ọ bụ na nne ya nọ ya nna ya nọ ya n'ezie Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ife efu ọ bụ ya kpatara anyị ji ewetara unu Igbo amaka ndị eji eje mba. Ọ dị mma eri afọ ibido mebe ya bụ ihe ejije kedu ihe ejije ndị ọzọ imegasigoro ya agụtazi ọnụ na-agụ mmụọ ọnụ n'okwu ọ dị ka ije n'ime mmiri gụmazụ ole dị n'ime mmiri ọnụ ya agụta mana esi nkwube emezuona m ihe dị ka ejije 50 ma 60 after ka m mechara nara Escape Part 2 emere m Black Angel, Angel of Darkness, Lion of Africa, anyị agụbazi agụba film bụ ọ dị ka aja dị n'ala aja dị mfe ihe mere ka nkụ aja da agụ aja anụ etu ya ka film dịzikwa ha agụkwa ya na aja bụ nwanne ka m na-akọwa ọ dị mma ama m na ibe ezigbote nwa afọ Nnewi ị nwere otu isi mata otu Nnewi ahụ si wee bido onye bụ ya bụ nna ndị Nnewi niile ahemekwu ahemaka maka Nnewi maka obodo mbụ Ezinifite maka ọnwa nze ka mbụ echefu m ịkọrọ nọ na be anyị ka enwere ọzọ na tupu isi ọzọ n'ihi abịa be anyị wara anyị arụ ọzọ n'ihe anyị ejisi ọzọ o nwere ihe enye anyị ejide maka anyị nwe ọzọ na be anyị bụ Ezinifite Nnewi ka m akọwa ka o siri bido maka abụ nwa ọkpara ọdịnala maka ọkpara nzukwu ọkpara ọnwụka ọkpara ojirigwe ọkpara ijedum ọkpara ọnọnakọ ọkpara ike ọkpara mgbeke abụ ezi m ụzọ nye atọrọ ihite werezi ezi na ihite o were bụ ezi na ihite emeziere ndị ọcha gwa bagara ya ọbụzi Ezinifite so etu a ka Ezinifite si wee bido asị obodo agụrụ ntọala fọrọ nna m wee ruo onye bụ Ezinifite onye mụtara ezi m ụzọ na Ifite eji were ezi na Ifite wee bụ Ezinifite bụ ebe ezi nna nwoke so na-abụ m amụta na-abụ m ama m omenala atọrọ m atọ n'ihe a na-eme ọ dị mma ọ bụ na isi ka anyị chọba gị n'Ezinifite kedu ngwuru a ga-abata chọbata gị ị batara n'Ezinifite si na-achọ bendebe nze ukwu ịmara enwere nze nwee nze na-achọ bendebe nze ukwu n'Ezinifite Nnewi onye ọbụla ịjụ ọrụ bendebe nze ukwu dịkwa ebe Lagos si na-achọ na China Theatre ma TBS ngwuru ama n'Ezinifite ọ dị mma kedu ihe nri eji mara ndị bụ unu anyị na-eripụ nne eriripụ ihe nne ya na-eribu anyị ndị Igbo na-eri mana enwe nke eji malụ ndị akụkụ bụ unu onwe nke ọ ya aba mbịa bụ na na-eme mmemme ugbu a agaghị ahapụ nke ahụ nye m ọzọ ọ bụrụ na a na-eme ihe dịka iri ji ebe anyị na-eme arụsị ya ji n'ọkụ were ụkpaka na o nwere ka esi emecha na nke ndị oyibo na-akpọ ganish ọma nwa mma irichi ihe na-afụsị elebọsị ọzọ na abịa Ezinifite maka obodo ọma ka be anyị ma wuru onwe na ya bụ na iri ji ahụ bụ ihe na-akpọnatakarị ndị mmadụ na-akpọnata mana o nwekwara ihe ọzọ anyị na-eme mana a na-eme nke a every 30 years a na-akpọ asara aba agbama eme na ahụ mgbe gara aga emere ebe 1983 asara abụ ememe n'Ezinifite onwe onye na-ama na ebe abụba anyị n'ihe ọbụla isi ere onye ọbụla batara be usoro ogori ya bụrụ na mmemme onye ọbụla ebe ọbụla ebe isiri bata onye ọbịa ebe ọbụla ị batara ya enye gị akpọ ọgwụ ọbịa na ọ dị ka ihe oyibo na-akpọ feast na emume kara aka na-emezu ebe ofu izu ụka ọ dị mma anyị fụrụ na anyị nọ na-echiri gị echichi kedu ihe kpatara eji chie gị echichi ya bụ nke mbụ nke abụọ kedu arọ echiri gị ya bụ echichi echiri m echichi a 26 December
2004 echiri nwa ka nwa Ezinifite onye chiri nya bụkwa igwe ntị ezu ọha igwe maka ibe Ezinifite mana ọnwụgwọ kịta bụrụ obi ezi kara ndụ ezigbo mmadụ ihe ejiri chi m echichi a abụghị ihe ọzọ karịrị ihe mmepụtakwara na ihe afụgwara na mmere na ọ gbanagharị maka ha mmụọ ebe ka m siri bido ka ezi nke emekọta ekwu aka afụzi ya na TV ọ bụrụ na afọ ya TV na nke obere na afọ ya wute ndị ama ama na Naịjirịa eche na omecha nke ahụ lakpuo emecha na mere na-eje megidezie tọnụzie into ebe onye ụwa niile ma so ọ ndị ụmụ okorobịa be anyị gbakọrọ aka gwara afọ nwejere igwe onwegwu ihe tinye nyakwa nna ya akpa ejiri chi m igwe bụ ndị ụmụ okorobịa gotere ma kope ma nke a na-anya n'olu onwe nke ntiri £1 gba na akpụkpọ mbịa were echichi ya ana m asị eji m echichi eme gị ma alụbeghị nwaanyị ibu ndị okenye be anyị na-agba mgbe ogburu ka esi echi okokporo echichi o jighị nwaanyị na-akpa ka esi echi a na-echi ochi okokporo chi ma okorobịa be anyị fụrụ ntụtụta na ọ bụ na echichi mechichi ya ma na ihe dị bụ ofe m nsị kama o ji ebute nnọọ okwu si weta echichi si weta echichi ka iwere si weta ka njide dị echichi tinye n'ige ya bụ echichi ka iwere ọkwa bụrụ kwa ọha kwuru ma okwu esena anyị ga-ejiri chi ndị ọ dị mma gịnị bụ afọ echichi ahụ echiri nwaka nwa nwaka nwa n'Ezinifite niile nke izizi nwebeghị na onye chiri na ọ dị mma ya bụ echichi echiri gị n'afọ 2004 26 December wee ruo kịta enugo nwaanyị a ka na-achọ nwaanyị achọ ya alụ ọ na-abụ ya ka mba ọ bụ ma nwaanyị n'oge na-adịghị anya ana ka anyị kọta aka ọzọ maka nwaanyị mba ọ bụ ma nwaanyị ya alụ nwaanyị ọ bụ ya kpọmazi okokporo ya alụ nọ na-afụbeghị na ịmana ụmụ nwaanyị dị mma na-afụ nwa ọ bụghị akara a na-egoro n'ahịa ya bụ ịbata esi nwaanyị akara tiri gị akara iji enyocha anya ala mmadụ alụrụ Delilah ome ihe omena Sansa kpọọ gị isi ga onye abụghị ịkọta anyị ji gbuo m maka Sansa na Delilah ọ maka isi a ibu ofu abata bịa kpọọ gị isi ga ibu hapụzie m Ochendo darazie ndị oche ịhụ na nsogbu ọ dị mma ihe m ji mara gị bụ Ochendo ị na-emekwu amaghịzi m akara ka gị karịzi akarị ị na-eme ma nke soro m chi ya na-eme ma nya ịfụ na nsoghachi ugbu a ị na-eme soro m chi ya na-eme ma ihe ejije nke ọzọ ana m afụkwụzi gị ka ị na-eti egwu kedu mgbe iti egwu kemgbe iji mara na ihe iti egwu adịghị n'ọbara na iti egwu ọ bụrụ ite egwu ebidogo m ime ihe egwu na mgbe m nọ ụmụ ihe kọleji na-agụchara egwu agụchara mana ọ bụrụ nke ndị oyibo na-akpọ prọfeshọnal ịghọta gị jezi gụma irekọdụ na studio ọ dị mma nwanne anyị nwoke anyị na-akparịta nkata bụ Ochendo McSmith Echezona Chukwu ọ bụ onye Ezinifite Nnewi ọ na-eme ihe ejije nkụwa niile ma ọfụma anyị ga-eje ka anyị kiritu maka ọ na-agụkwụzi egwu achọghọ m eche achọrọ m ka ndị kiritu ya bụ egwu ọ na-agụ otu o si wee bido wee gụba ka anyị marụ ma egwu ahụ na ihe ejije nke ka mma emesizi anya kpaa na ekwentị unu ewelu aka unu rọrụ nke ka unu mma ka anyị mara ebe anyị edebezi ya ma ọ n'iti egwu ma ọ n'ime ihe ejije ọ dị mma ka anyị jee kiritu egwu otu anyị kiritu anyị na ya ka na-akparịta achọrọ m ka ọ gwa anyị maka apụ na ọ ga-agwa anyị otu o si mara na tata na oru na mgbe ọ ga-eji bido iti egwu na ka ya bụ iti egwu si wee bido maka ụfọdụ n'ime anyị na-ekiri egwu anyị amaghị otu o si bido na otu esi chepụta echiche ya aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka anyị zụta obere ahịa anyị ka ya anachitekwa azụ anyị na ya ka nọrịta Emperor, what did happen? A person died? Person no die. But person fit die now if I don't give my salary. One a thief. Like this, I'm not going to lie your voice. This is a village. Wait first. How will I take fight here? Now the Emperor carry me come. Well, it might interest you to know that my abilities are quintessential. Just for the records,
I met one of the great Nzuku sons who told me in confidence that you piglets have taken refuge here. Well, I wouldn't want to meddle much into these trivialities. Besides, I guess the right thing to do is to accord us a resounding welcome owing to the distance we have come from. Emperor, see, this one may be English matter. No be English matter at all. See, no be big at this house. It doesn't concern me. Now, without the spot here. It doesn't concern me. As you carry and come now, first of all, bring the money. We'll give you away with the Yes, bring the money now. See this devil, no, I be the devil. See, make una just pay me my salary. 1.5, make I go back village. That be my own. Jonathan, in line with our initial agreement, I will like to caress my intestine with a bottle of beer. Hurry. Brother, I beg, go and buy beer for Emperor. What is beer? Enough far. That goes straight. You see one big tree by the left there. No be there. Go left again and then you see one woman with the fire can say, ask her. No mind them. Just bring money, man. I have to go back. Me? Give you my money over my dead body. I'll go and buy the beer myself. I will go. I have just been subjected to the most demeaning condition in my entire life. Look at the young. Nonsense. Nna, it's not okay. Area be gusi bido. The egwu a bidoro na 2005. O nwere oge mụ na ndị na-enye anyị ọrụ bidoro nwee obere nsogbu anyị na-eme bụ na achọpụtaziri na o nwezi ihe ọzọ a na-agba m mee na fim na-abụghị ebe nya aṅụ mmanya dagharịa yiri akpa mere ndọwasị ma ọ yiri slippers kara nka na-agagharị mgbe eju ha ọ na-enwe ike iyime nsutu kpọọ nta anyị anaghị na moto na-anyagharị moto na-eri ezigbo ndị mara mma na fim anakọtasị na alụrụ nwaanyị mara mma even though na-alụbeghị na real life nke a iche ọ bụghị na-ebute esemokwu emegide odomanya na ndị a chọrọ igbu m egburi n'ihe a na-eme na ebe ọbụla afọ ọ bụrụ onye na-aṅụghịrị mmanya na fim mgbe sị ka ihe m ga-eme ọ ka mma na m chọrọ ihe m ga-eme ndị a wee kwụsị inye m ịkparị m maka mkparị ka m fụziri maka onye ọbụla na-eme ihe ejije a kwesịrị ị na-emegasị atịa nke ọ bụrụ ha anakọta ọ bụrụ sọsọ ofu ihe mgbe ọbụla ihe ma ha na-eme ihe ọgbangharị mgbe onye kpatara nji bido ibu isi ya ebido m isi ya na-achọ n'ime gaị ma ọ na-abụ rasta ndị ebido ka mma na m ya dị iche from ihe ndị a ọ bụ na ha fụ na onye buru isi dada eji enyekwa ebe m na-aṅụ mmanya so wee bido wee bube dị isi bubezie dị isi fiilo na Ochendo ọ dị gị na-eyizigbo onye na-agụ egwu onye ma ọ bụla na-agụ egwu ochie ndị nwere ya ịmụrụ onye egwu egwu mgbe jee wee rekọdụ ihe a na-akpọ single na ofu wee wepụta ndị mmadụ wee ihe mere wee masị ndị mmadụ wee like dị egwu like yi ka m si dị egwu dị mma mee vidiyo onye ọbụla so ihe ndị mmadụ gbarasịrị m meziri m ịghọtago n'ọmụ ọkụ n'obi imeme mee album bupụtara na 2008 nke a meziri nke ya na nke a nwetara nke a na-elepụta onye eze bụzi nke mmere ebe ọnwa isii gara aga nke ọfụọ ewepụtara aka wee mee ụmụ Igbo ya agbagosịarị na ihe a na-eme adịghịzi ya bụ otu aka isi wee bido iti egwu emezi ya ọ na-aga na-ekele Chineke ọ dị mma ọ ga-adịrị gị na mma ka anyị kọzie n'ubi onye anyị bịara ihe anyị ji kpọgo okuta bụ na asụsụ Igbo dịka ọ na-achọzi efu efu kedu ife efu na ya bụ okwu asị nkume ndị be anyị a na-eme ka onye pụta ọrụ oyibo chefuzie ebe o si ikwu okwu asịghị fụkwa isi asụ ịdị na Igbo tik makwa na ya nwee swag nwee klas ịsụ oyibo dịka ndị ọcha lee anya
onwe onye ya aka karị pope na Catholic pope ihe ọsọrọ go ka na Catholic kacha enweghị ya aka karị anyị ha asụkarị oyibo asụkarị ya ndị ọcha anyị abụzi oyibo anyị mana anya ma asụ onye je ọsụma ihe ọma ya asụma igbo ọma anya ọsụ gị meneja ihe na-eme ile na mmadụ amaghị onye ọ bụ onwe mmadụ eju ya afọ mmadụ amaghị ebe o si maka ọ bụrụ na ebe o si zu etu ya mma bụ na bụ nwaka nwa Ezinifite na-egwu na-atọ m ụtọ hapụzie mba anyị bụ Ezinifite jee sụmazi oyibo ka m were mee ka ndị mmadụ chọpụta na Ochendo sozi ndị ha ọ nsogbu ndị be anyị ka ọ bụ ana m ekwu oge ọbụla ndị nna na nna na-enyekwu aka maka ọha na-akụziri ụmụ ha oyibo na eji oyibo agba ha okwu n'ezinụlọ gị ọ bụrụ na ụmụ ụjọ akwụkwọ akụziri ha oyibo na ụlọ akwụkwọ ha bata ị na-asụrụ ha igbo ọdịga ndị mụ na Lagos ha sụ igbo n'ụlọ akwụkwọ Lagos mana ọ bụ na natara n'ụlọ ịsụọrọ ha were igbo go na ha were igbo na-akpa nkata ma na-eche ka esi na-eme ma na-asụ igbo mana ka si ele anya ọ bụrụ na asụ igbo ya ana maka asụ igbo ya anazi anya ọ na ego-esi ya anamazi ọ na ụmụaka kịta ga-ebido ndị nna nna na-akụziri ha asụsụ igbo na-ekwu asụ n'olu igbo go na nwa efu prọfesọ onye Yoruba go na-akpa nkata ọ na-asụrụ Yoruba prọfesọ efu onye Hausa gụrụ nnukwu akwụkwọ ọ na-asụrụ mana efu onye apasị common entrance ya n'ofu nkanka primary school ọgụ oti were izoti na wọzụ were go zuti na went ọ bụrụ ihe bụ nsogbu were go zuti na went ọ bụrụ nsogbu dịrị anyị ha ya ama ka esi megasị ihe mee ihe oyi ihe ịnụ aka na ọ dị mkpa ya ka igbo onye ndị ama ama anyị na-eme program a mana ezigbo mma ọ mara ezigbo mma ụzọ ya esi na akpata asụsụ igbo ana m ajụ n'ike dalụrụ nne achọrọ m ka ị nee anya na ndị nne na nna ndị na-ekiri gị ugbu a malụ ndụmọdụ ga-enye ha iji nwee ike ịdị na-akụziri ụmụaka ndị na-etolite asụsụ igbo maka na otu ira afọ 30 gara aga nke ndị oyibo kpọ 30 years gara aga awụzigo otu ihe ugbu a afọ 30 na-abịa ọwụkwa otu a ka ị ga-adị ya bụ na e nwere ndị na-apụta chi na-efo ha na-etolite nwatakịrị agaghị amụ aka ekpe na nka ya bụ achọrọ m ka inye ndị nne na nna na-ekiri gị ugbu a ndụmọdụ kedu ihe iche na ọ ga-abụ eme asụsụ igbo hapụ ifu ụmụaka anyị bụ ndị a na-amụta ọfụrụ ugbu a enwe ike ịdị na-asụ asụsụ igbo igbo ndị ọma na-elele nwaka nwa Ezinifite a sị na osi taa dị mma ọ dị na gboo biko na anyị ya agba mbọ na-akụziri ụmụaka anyị igbo na-agba ha ebe anyị si wee bịa ọ bụghị ifu nwatakịrị si ya nna onye ebe gị bụ ọsị gị ma masị ya bịa igbo ọ jọrọ njọ akụziere na igbo ama na onwere asụsụ ha nwere na ọ bụrụ English bụ oyibo bụ asụ ha na ha bụ ndị igbo amakakwan igbo bụ Hibru ịmakwa na the three wise men kwara no east ndị Ezinifite Nnewi ndị be anyị three wise men jere for Jesus Christ gbamri from the east ebe bụ east ọ bụ igbo ụmụnne ndị Ezinifite Nnewi mere ha mgbe na mgbe nwa na anyị ya agba be anyị abụrụ ebe anọkọta ọsọsọ onye igbo ka iji abịa were 5,000 naira were nye ọgbọgọta Lagos ha na ahụ na-abụ ọkpata nnukwu ego onweghị obodo dịka be anyị be anyị ka a lụchara ọgụ Nigeria na Biafra 1970 enye my father 20 pounds against 300,000 pounds onwe na akaụntụ ụlọ na-abụ onwe na Port Harcourt bụrụ abandon property mana ọ mechara succeed bụrụ ihe ọ pụtara n'igbo na-asụ ọfịa ọ bụrụ ụzọ anyị ya apụta kwere na anyị bụ igbo n'igbo bụ enyi mba anyị bụ na ihe na-aba ihe niile na-eme anyị nwere Filip Emeagwali onye igbo be anyị ma ihe dịka ọdụmegwu Ojukwu ndị nwụrụ anwụ Zik bụ oyibo ọ sụrụ asụ na London ka ndị ọcha ji si ngwa were independence jemere nwụrụ amụm ihe na-eme onye igbo elemebe ihe sịchọ ọ n'ebe a na-eme ihe ejije anyị nwere dịka Pete Edochie anyị nwere ihe dịka nke Mgbogo nwee Genevieve Nnaji nke Oprah Winfrey onye Amerịka kpọrọ gịnị Julia Roberts ndị Afrịka eleme ebe a na-agụ mmụọ n'okwu kwụ ndị igbo enwe ụmụ ejima na-abụ afụ gaba anya ifu na Baịbụl afụ
Peter na Paul enwebeghị na ndị dị ha ụmụ ejima banye ụmụnne m na Anambra maka na eme ofuma bụ na ohi ka na-ezu ya bụ ụmụnne m so na ị na-ekwu bụ na Igbo ya si kwado m asụsụ Igbo na ọ dị mkpa ka asụsụ Igbo ghara ịnwụ. Daalụ nne ikwuru ọfụma. Ọ bụrụ na eme ego onye isi Igbo ugbu a, kedu ihe izizi ga-ebu ụzọ atụgharịba ihe ndị Igbo na-eme ugbu a na-enweghị iwe n'obi? Ihe ndị Igbo na-emekarị na-ewe m iwe bụ ọ gbasara m ọchịchị abụọ ọchịchị ndị nwa ha na-achị bụ ọ dị njọ. Ọ bụ na akpọnata gị ugbu a sị gị bịa bụrụ onye isi ndị Igbo n'ụwa niile, kedu ihe izizi ga-ebu ụzọ atụgharịba ihe a na-eme kịta na-adịghị gị mma? Ịkpọkọta ndị Igbo mee ka ha mara na anyị sọpozuru iso n'ihe a na-eme keta oke anyị n'obodo a bụ Naịjirịa. Ọ dị ezigbo mkpa inwecha ego niile inwe mana inweghị ike. Ọ dị mkpa kwesị ekwesị. Ọ dị mkpa kwesị ekwesị inwecha ego niile inwe mana inweghị ike. Onwe onye nwe na-ekwuchatara ọnụ, o nwere ike fuo onye amapụta echi mechie ebe ndị Igbo si eme ekume onwe ya ekwu okwu. Mana anyị dị mma ịgbakọta bịa so n'ihe a na-eme soke. Anyị aghara alaghachizi azụ a na-ekwu okwu ihe gbasara ọchịchị Naịjirịa, anyị a na-alaghachi azụ na-eme na gbasara na eji ịzụ ahịa wee mara anyị. Ejigodo ịzụ ahịa mara anyị ka anyị jeketa oke nke anyị na-efu na ọ jọrọ njọ. Ihe ha ga-ala Igbo kịta enweghị international airport, adịghị eji mara ụmụ Igbo bụ ahịa ga-eji mara Igbo. Egbupụ Igbo na obodo abụ Naịjirịa agụ emenugodi onye ọbụla oge na ya gbara onwe Krismas agbama Krismas na Lagos na gba Krismas nwere ndị Igbo na Lagos ọ dị ka ebe ị nwere ike na-anahụ na express road nwe moto ya akọ maka ndị Igbo ejekwa n'ụlọ. Igbo na-achị Igbo bụrụ ihe anyị na-eme na-ewute m. Anyị pụta anyị abịa were oke anyị na-efu. Steeti ndị ọzọ nwechara 6, ụfọdụ nwere 7, anyị dị 5. Ndị nwere nwezi ihe ọzọ a na-eme na ya gbaga Abuja kere ego n'ọnwa nke anyị na-efu ịma bilions ole anyị fugoro. Ihe a bụ ihe m ga-eme na ọ bụ na m bụrụ onye isi. Ọ dị mkpa na Igbo bịakọtara ọnụ chọọ nke anyị ma nwetakwana. Ọ dị mma. Anyị ga-eje ka anyị kirịtụ ofe egwu gị maka asị emekwa nke ọzọ anyị je gbarụta obere egwu obi wee na-adịkwanụ m mma. Ọ dị mma. Ụmụafọ Igbo bụ ndị na-ekiri anyị, aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetala unu ndị ama ama. Ọ bụrụ na ugbu a ka ị na-afụ m n'Igbo onyonyo gị, ịma na anya gị dị n'ebe o kwesịrị ịdị, achọrọ m ka ị buru oche nọrọ ala maka na o nwere ofu onye bụ nwa afọ Igbo anyị na-akparịta nkata. Anyị ga-eje ka anyị kirịtụ egwu, ọ bụ na anyị kirịtụ egwu na-achịata azụ anyị na ya ka nọrịtakwa nya enwekwa n'ebe ije, n'ihi na ihe anyị na-akpabi ihe gbasara gị, gbasara ezinụlọ gị, gbasara ụmụaka ndị na-etolite bụ ụmụafọ Igbo. Ọ ga-adịrị onye Igbo ọbụla na-eme ọma mma n'aha Jizọs. Amen. Naija, stand up. You know what time it is. Get down. One time for your mind. Break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, shake it, break it, shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, shake it, break it, shake it, break it, cause the boys them like it. Shake it, break it now, move your body, go down. It's a party time, wanna move your waistline. Get up from the seat, begin to move your feet. It's another hit, mister, come and pon the beat. Scatter the place, tell them they give you space. We say Baba smart man, they so baby, no they fear. Oh yeah now, let's go dear. Hey, wine and scatter like a gold digger. Hey, Ukugi on a wakamishi, on the memka gasin, I'm not tatatashi. Any dance look we catch with the killer. For this dance floor, you must feel am. Ochendo, MC Love, come here, cut the man, show boy, one in a wonder. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, shake it, break it, shake it, break it, cause the boys them like it. Make noise,
everybody come on, come on. Straight to the dance hall, no slack, no door. Oh yeah, make we go, they way set to go so. Baby, Pico bend down low. You go open every doors and window. We about to make dough with my man Ochendo. Chai, party done the hot. If you begin sweat, come out your closet. Of course, you know how we do. Get on the dance floor and rock this bedroom. Whiny feeble nuku. Shake that thing where your mama gave you. MC Loaf in the house for sure. Inside in the building, one no well off. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, shake it, break it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, cause the boys them like it. Shake it, break it, Which one is it? shake it, break it, cause the boys them like it. Igbo amaka, ndị eji eje mba. Igbo kwenu. Mwa bụ nwaka nwa McSmith Ochendo. Na gwonu hụ na-enene ndị Amama na Igbo amaka nke Precious Okochukwu na-eweta nwa. Odokume ka ọnụ furu ebe na-elele ndị Amama. Ezigbo program maka ọdịmma ndị Igbo na-akwado ma na-elele the program. Daalụ. Igbo amaka, ndị eji eje mba. Ọ bụrụ na a na-asị na Igbo enweghị eze. Igbo enweghị eze ọ pụtara na Igbo enweghị eze n'eziokwu ka ọ bụ na ihe eji esi na Igbo enweghị eze bụ na Igbo enweghị nsọpụrụ ma ọ bụ ịkwanyere ugwu nyere eze ha. Onye sị gị na Igbo enweghị eze ọ na-atụ asị maka na mgbe Ojukwu dị ndụ bụ eze Igbo efuru ka esi ekwe ya mgbe ọ nwụrụ eburu na amụma na Igbo ya pụta wee kwae etu esiri kwae yere Igbo nwere eze mana ihe mere bụ na ọtụtụ ndị eze be anyị n'ala Igbo emeela na ndị a na-achị enwezi okwukwe n'ebe ha nọ. Ụfọdụ bụ ndị ya nara gọọmenti ego kwụ ihe ọzọ tinye ego n'aba kọmazie mgbe ị na-eme ụdị ihe ndị leme ihe chọzi ka ndị na-esogo ndị na-achị mee. So onye na-asị gị na Igbo enweghị eze ma ụfọdụ asịpụtara sị gị na Igbo ahụghị ego n'anya ka njụ ọgụ otu ajụjụ. Efughị anụ onye Igbo mụtara nwa dị ebe ahụ ise o buru trempan bụ nye n'isi ọ na-akwụkwara na orile ma ọ na agịgị. O nwere ndị na-eme n'obodo anyị bụ Naịjirịa. Efughị anụ onye Igbo mụtara nwa dị ebe ahụ isii eburu efere tinye n'isi ọ na-agarị na-eme baba ya ala alụsịrị na ego na-ayọ ego n'ụdị alụmaji. So no, o nwere ndị ka afụ ego n'anya karịa anyị. Nọ na ihe eji ewu anyị anya ọkụ bụ na Chineke gọziri anyị bụrụ obodo emere ngọzi. Ihe ọbụla ya kpatara aka na-aga. Ihe ọbụla onye Igbo kpatara aka na-aga. Ma mgbe ị na-ezogbuo na ya n'ọnwụọ mgbe aka ọ na-ebilitere ya nwere aṅụ. Onye na-agba ya na Igbo enwe eze. Igbo nwere eze mana omume ndị eze be anyị eji agba mbọ gbanwee na ụfọdụ n'ime ha nwere ndị dị mma mana ụfọdụ n'ime ha na-akpa ụmụ agwa adịcha mma. Ọ dị mma. Kedu ihe mere na ụmụ okorobịa ndị Igbo ada alụkarị nwaanyị n'oge? Ama na ihe ajụ maka mmụ maka na alụbe adị majụ maka gịwa mana ihe eji ọbịa apụta dịka ife ebe ndị Igbo na ndị na-asụ asụsụ ọzọ nọ n'obodo anyị maọbụ ọ bụgodị na ndị Igbo nọ na mba ofesi efu onye Igbo gafere afọ 35 afọ 40 ya bụ 40 years ị ka ga-eru n'onwe mgbe ịma nru ebe ahụ ịma nwụchu ị ga-eru gafe onye ahụ ya echeta echiche si ka ya nụnwa kedu ife ọ dị ka onye na-eme ụfọdụ si nọ na fa achọ ka fa nụọ ụlọ ụfọdụ na si nọ agbaba moto
ụfọdụ na-asị ọ bụ na egotere ezigbo ụgbọala dị mma dewere nwunye ya na ya agaghị alụ ụfọdụ na-asị na ha agaghị abịa biri n'ụlọ mmadụ gaa chewe echiche ịlụ nwaanyị achọ m ka mụnwa ama nkwu maka onye ọzọ maka njekwu ihe mere na ndị Igbo anaghị alụ nwaanyị n'oge anaghị lụọna so mmekwu ihe mere na m alụbeghị na kịta nke mụnwa maka amaghị m ndị Igbo ndị ọzọ nwere ike onwe na-achọ igo moto ma onye na-achọ ịdịka Dangote bifo wee lụọ nwaanyị nke mbụ na ahụbeghị na ụmụ nwaanyị dị mma na isi ike efu ka nsikwu mana ịma na ịlụ nwaanyị na be anyị adịghị ka ịlụ nwaanyị na obodo a ma obodo ndị ugwu nwere ike efu onye obodo a ekwekpa ka adị n'ime eme ga ma alụọ na nwaanyị ọ dịghị na-etu ebe anyị na-eme ihe mechaa ọ dị mma n'anya na ihe eji alụ nwaanyị be anyị nwere mba nwere ada Igbo ihe eji alụ nwaanyị dị ka atọ m ikwume mana ọ ka mma na-ekwuru na program a ka ewetulata ha aka n'ihe eji alụ nwaanyị be maka okorobịa ji nwa ebe 200,000 naira ere ihe dị ka mmanụ na alawansa ị na-asị ya na ịgba nkwụ nwaanyị bụ 450,000 ọ na jere ala nna wee jee lụọ nwaanyị so o ji eche mgbe o nwetara ọlụcha nwaanyị ọ ga-enyekwa nwunye nri o nwere ihe abụcha ihe na-egbochi na alụ nwaanyị n'oge na maka ndị ọzọ ama maka mmụọ na-agbaga na nke mbụ na-afụbeghị nwaanyị ọ bụrụ na ego ya maka na ama m na ọmarịcha ụgbọala gị a achọrọ m ka ịgwa m ego ole ka ọ kwụrụ gị na ihe ejije izizi mere ejije izizi ya mere bụ na Escape Part 2 eji 6,000 naira na akpa m na be m wee jee ebe anyị na-eme dị fim anyị wee mechazie fim n'ala ha kwụọ 1,200 naira mana nwa na-ele ego anya n'ihu mgba eji m apụta na TV ya ụwa niile afọ ma jide meni ma nwantụ nwa ụnụ na-enye m maka mpụta na TV na ọ bụ ego ka ndị mere anyị wee meme 1,200 naira ka a kwụrụ nji eburu Ochendo afọ abụ Ochendo eji 1,200 wee gote dị afọ mana ebe afọ gbajekwere na n'ụwa ihe na nne ejecha na mma obodo dị iche iche nke ọbụla njere m batara ịkpọta ma ndị amị ma ndị polisi enwere ike si na airport wee kpọrọ mgbe nna azụ ọbụzikwu nnọọ ndị a na-akpọ m etu ọ bụla ha ma onye mgbe ebe ihe dị ka ahụ iri na ise gara aga eje ha na-eme ụdị ihe ndị a na-eme mkpọje m na edịkara ya National TV emekasị ụmụ so enwetara m so many things ọha ewute m maka akwụrụ gbantu mana o nwere ka isi kpọbirizie kịta nwantu ọ dị mma enwere ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na ndị na-akwado ime ihe ejije ọ dị mma ihe m jije ọ ga-ajụjụ bụ na echiche obi m si m jụọ gị ya maka na ụfọdụ ka ọ ga-abụ ha sị ka ha mee ihe ejije maka ego ha sị na ha agaghị eme mana ha chọrọ ịdịkwa ka gị o nwee ndị ọya bụ enyegodi ego niile dị n'ụwa ha agaghị ekwe eme ya nwee ndị bụ na ihe abụ akara aka ha ka mmadụ hapụ iji maka ego kpọchie onwe ya ihu ebe ọ na-eje gwakene m ofu ife mwute megoro na ndụ gị n'ije gị a ọ bụrụ ife mfiaramarụ ya bụ chalenji ị nwere ị ga-asị hai na emesịa mpụta nka na mamara ma nka ga-emekwa ihe ọzọ gwagodo m ofu ya bụ nke mere mgbe m na-eme nnara escape mgbe anyị na-eme escape maka ịgbaga eziokwu mgbe ahụ enweghị ihe nwa na-akọ ama m ihe a na-akpọ master shot ma close up onweghị nke mma ihe ma basị m action akụghịrị njewara aka ọtụ sikwa action again akọrọ m nke adịghịzi n'akwụ so ama m ihe a na-akpọ close up na ama nọ na be ikwuchi okwu asịghị ekwugharị ikwukwu ya ikwuru ọzọ mana ndị dịkasị ka odogwu nwoke sent obi ha na Rita Nzelu 21 week a Obi Okolie Idejimba bụ ụmụnne m ndị Igbo nọ na set nọ mgbe m na-eme ihe ejije a nyere aka kọwata ọrụ m nke ndị oyibo na-akpọ ime ntọ mmadụ kọwata ọrụ m mgbe mara nke bụ A na nke bụ B mechazie nke ahụ ya kwụrụ 1,200 naira fim apụta nke na-eso akwụzie m 80,000 mana ọ bụ na njem anya na nyere gịrị 1,200 naira ikpekwudo eziokwu mụ na ndị akpagharị price mgbe a na-agba m a na-ekwu na mmemme Ochendo na-enwere anya
anyị isolu ma jebele onwe na-ejewa na-eripụ ndị na-eme film awụcha na kamera jide ego na akpa wee jebe jide ego na akpa jide dị na-eriri ego emechaa akwụkwọ ọnwa ntu ndị ma na-asị m ndị osochi egbu na-asị m ha iwe na ihe n'ime ka a kwụrụ nwata na 200 naira pịakwa mmadụ isi pịakwara m da isi n'ala mara enwere m aṅụrị pụrụ iche daruri nne achọrọ m ka ịgwa ndị na-ekiri ka fa bịa kwado ihe anyị na-eme igbo ndị ọma na-elele odogwu nwoke echezọrọ McSmith Ochendo nwaka nwezinif doro anya nke izizi ana m ayọ ụnụ ya ka biko ayọyọ biko kwadonu program a ndị ama ama na Igbo Amaka ọ bụla program a ụnụ fụrụ bụ program na-ewepụta asụsụ Igbo na-eme ka ihe ndị Igbo na-eme ụwa niile hụ ya ụnụ nwee ụmụ adịpat ụnụ chọrọ ka gbasa aka ụwa niile hụ ebe ezo ka esi gbasara na bụrụ na Igbo Amaka ejejeta imezi ebe ọzọ eweta na Igbo Amaka maka ya sị na-esi n'ụlọ dị mma ewepụ manezi na-eji akwado program a maka ọ dịrị anyị mma ọ dịrị n'Igbo mma ọ dịrị ndị Igbo Amaka mma ọ dịrị Ochendo mma dịrị gị mma dịrị onye ọbụla na-asụ Igbo mma ka anyị kwado na program ahụ ma wuru onwe na mma bụ Ochendo so akwado mgbe ọbụla eji kpọọ m na program a ịhụ infat ebizi m ebi ebe ọ dị mma daalụrị nne ama m na ọ bụ na anyị kpọọ gị mgbe ọzọ ịdị ịsụ asụsụ Igbo na ịkwalite asụsụ Igbo n'ime otu Igbo ga-esi wee gaa n'iru ya bụ otu anyị si kpọ gị nwee ọgbakọ anyị na gị si nwee ọgbakọ kịta ama m anyị kpọ gị ọzọ na ị ga-abịa ana m akọwara na ebe aka mbizi na ihe ezighị ụlọ weta ha na kamera dị m n'ihu akọrọ mpụ nsogbu adịghị mgbe ọbụla dị kpọ ha na mmụọ ọ bụla nke mbụ na ihe ọbụla na-adị Igbo mma bụ ihe na-adị mma maka na mmụọ bụ onye na-akwado asụsụ Igbo na-akwado ihe niile Igbo na-eme na-ayọkwana ndị sponsors ndị otu anya na-eme fim na-eweta ego eji eme fim marketers ka anyị na fim be anyị a na-aka enwe ọ na-aka akụzi ihe na ndị mere divin bọnde ji emeghe mgbe a ka wee kpa ya ego na-emere ya ka wee kụzi ihe ka ha kọọ akụkọ ka ndị mmadụ mụta ihe mana kịta fim a na-emezi be anyị bụ ịhụ ndị gba ọtọ ndị Gana na-agbọta ịhụ ndị nweghị ya na-akọzi ọ bụrụ ka anyị wee kpata ego anyị supozuru ishigharị bidokwa fim ka esi bido fim mgbe a meme fim Igbo mee ka asụsụ anyị bụrụ asụsụ ụwa niile ya dị na DSTV sụwazi African Magic na ndị ọbụla nwechara chanel Yoruba Igbo enwe ahụ ka wee mbọsị ya ka nna afọ ya na-eme ọ dịghị mma ọtọ ụtọ ọ dị mma daalụ ka isi bịa za anyị oku ọ ga-adịrị gị na mma otu a ka anyị si wee weta nkata anyị na-echezọ na McSmith Ochendo na isi njedebe n'izu ụka izu ụka ọzọ anyị na ofu afọ ga-anọkwa ịkparịta nkata otu asụsụ Igbo ga-esi weghara ihe ibu ihe furu efu n'ihi na a sị na anyụkọma mmiri ọnụ ọgbọ ụfụfụ gị bụ onye kiriri m tata aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke wetara gị ndị ama ama n'oge Igbo Amaka a sị m na ọ ga-adịrị gị na mma bụ ihe ị na-eme bụ ezigbote ihe ọ bụrụ na anya gị dị n'ebe a ọ dị n'ebe o kwesịrị ịdị anyị ga-ahụ n'izu ụka ọzọ